Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana, Ugochi Tubelu, maọbụ ịkpọ m aka Chukwu. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu na temple. Anyị na-agba akwụkwọ family ndokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. I'm a priest, I'm an evangelist. Now, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ why you must keep every promise to any altar. Why you must keep all the promise to any altar. Anyị wee na-ekwu na enwere altar dị iche iche. Enwere ancestral altar. Ya bụ nke anyị na-akpọ Igbo spirituality. Then nwee altar dị iche iche, nwekwa altar ndị bịara abịa. Yes. Enwelu Jewish stroke Judaism altar. Enwekwa Christian altar. Mana altar is altar. Ọtụtụ ndị mmadụ aghọtara ihe kpatara ha ga-eji wee debe nkwa ha kwere mmụọ. Mmụọ abụrụ mmadụ. Mmụọ maka esi agba ụgwọ ya. Maka ndị Igbo na-atụ ilu si n'ọrụ maka eji na ji aga n'ugwu. Ọ na-abụ ọya yọwa ofeke, okwe nkwa dị iche iche, mana imezuzie ọkwa abụrụ n'anya. Ọtụtụ ndị mmadụ nọ under the influence of my voice na olu taa bụ nwa a nwetara n'ọgbụgba ndụ na nkwa ekwere na ahịhịa ayọ, mana problem nke agbụrụ a bụ na ọ na-find ya difficult idewa ọgbụgba ndụ ha kwere mgbe ihe ji ha n'olu. Ọtụtụ ndị mmadụ na-struggle taa because ha mụrụ their root, maka na nne na nna ha ekwere akọwara ha nekwa n'ụta ya ga-eyo ayịyọ maọbụ ọ ga-ekwe nkwa mgbe ọ na-achọ nwa. Emesizie nwatakịrị rụzie ọgbakụdo ruutu ya azụ, ihe ọ na-eme wee na-adịghị fọkwa. Gịnị ka m na-ekwu? Discover ya root. Maka na ọ bụrụ na ekwudo wutu ya root, ọ ga-adịrị gị mma, mana ịgbakụdo ihe iji wee dị ebube, gbakụdo ya root azụ, ọ ga-afịkwa gị ahụ. Ọ isiokwu anyị bịa taa. Mana before I dive on isiokwu anyị bịa taa, ọkwa dị mkpa echefutara anyị nọ na month of July. Our monthly ritual for the month is still ongoing. Echefukwara na ajọ anyị na-achụ n'igwe na anyị malitere ihe karịgoro 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media maọbụ na Eziokwu TV maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji bịa. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. N'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and the consecrated group. Etu a ka anyị ga-esi chụgodo aja till the last day of the month. Anyị ga-eje na mmiri kpee isi ile ọma n'aha mmadụ dum bịa na temple chụọ aja to entities of powers jụọ n'ebe nchụaja gbuo ebulu mee sadaka. Etu a ka anyị si eme ọnwa ọbụla. Ọsọ ọ bụrụ na ịdị interested iso ya na ya bụ aja, ihe ị ga-eme oge chaatị m na WhatsApp, forward ya 3 prayer requests, then make token donation ihe sadaka gị to our account number. Echaatịzie mgbe agwa m gị other details we need for you in order to book you. Maọbụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi, maọbụ na o nwere ajụjụ inwe na nkụzi ije ka ịnụta, chaatị m na WhatsApp number 08057837672 maọbụ 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Yes. Now ka anyị gawazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi ama eto ogologo, pay attention. Gịnị ka m na-ekwu maka ya? Ana m achọ ịgwa gị na enwere altars, various altars for different race na agbụrụ dị iche iche. M wee gwa gị na Igbo spirituality altar is called ancestral altar. Yes. Be it na ọ bụ ndị mmiri, ndị otu, ndị iyi ụwa, akwari, ndị ichie, maọbụ udo, amadioha, ihe niile a, they are all under one umbrella of ancestral altar. Maka na ọ bụ n'ụzọ a ka ndị nna anyị ha si wee bụrụ ụbọchị gburugburu. Onye agbata na-eje na akwụkwọ Jeremiah chapter 16:6 ọ sị gị, o nwee mgbe o nwere na-ejuoru dọọrụ gị, ị ghọtazi nke na-eme eme, ị mara ọzọ ụzọ ị ga-eso, gị jụọ ụzọ ahụ ndị nna nna gị ha so. So any altar ọbụla adọrọ under the Igbo spirituality is under one umbrella. Then o gwara ụfọdụ ndị mmadụ nọ under Jewish and the Sabbath altar. Yes, Judaism. O nwere ndị nọ something closer to such arrangements because their altar formation is still different. Then e gwara ndị nọ under Christianity altar. But one thing I can tell you is that altar is altar. Gịnị bụ altar? Altar bụ ebe a dọrọ mmụọ.
mmụọ adọrọ nwere ike ịbụ na ụta ndị mmiri. Yes, ka m gwa, let me shock you now. Some of you under the influence of my voice now, mgbe nne na nna gị dụrụ ime wee mụọ gị, ụfọdụ n'ime ha bịara nwebe isi ihe gbasara agamnihu n'ihe ha chọrọ. O nwere ike ọ bụrụ ịmụta ọmụmụ. Ọtụtụ n'ime ha gbara ọjị jebe n'udo, ụfọdụ were ọjị jebe na ndị ichie, ụfọdụ were ọjị jebe na ana, ụfọdụ were ọjị jebe na akwarị, ụfọdụ were ọjị jebe na mmụọ dị iche iche na ọta dị iche iche n'Igbo spirituality, ụfọdụ jere na arụsị ibe ha, ụfọdụ kpọkwubere ndị ichie, kpọkwube ndị aka, kpọkwube ndị egede, ndị adịka nta na ndị gboo, wee baa akwa na ha chọrọ ọmụmụ, ewee nye ha ọmụmụ. Mana gịnị mezi? Whether ha fulfill that promise ha nyere mgbe o ji ha n'onu, ha riri ọnya rie ndọkọrọ, ọnya bụ so. Ọ bụrụkwa taa ka ebido yọba ayịyọ n'ọta dị iche iche. I can cite examples maka ndị ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Gị nwa bụ onye na-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ, soro m jee n'akwụkwọ Samuel. Ị ga-afụ ebe a kọrọ akụkọ gbasara onye nchụaja a na-akpọ Eli, Ana na di Elkana. Ka nke ọrụ ha aka maka o nwere ike ọ bụrụ ichefu. O nwere onye a na-akpọ onye nchụaja, ọ priest ka ọ bụ. Elkana bụ ahịa. Ọ nụrụ nwunye second wife ya a na-akpọ Ana. Ana amụtara nwa, mana di Elkana fụrụ ya n'anya nke ukwuu. Di Elkana achụọ na aja yọọ ayịyọ dị iche iche o nwere ike imewe uru n'ike onwe ka nwunye ya ọ fụrụ n'anya wee mụtara ya nwa, mana nwunye ya nwa abịaghị. O wee sị kedu ihe a ga-eme? O nwere mmemme ha na-ada emebe annual festival a na-akpọ mmemme Shilo. Yes, annual festival a etu a ndị Igbo si eme afịa ọlụ. Ụdị mmemme a ka o jere n'okwu wee luo ụdị mmemme anyị na-emekwa na temple Ugochitwu na temple every September and December. Ụdị mmemme a ka o ruo wee ruo na mmemme anwa, onye isi nchụaja high priest na that temple ka a na-akpọ Eli, Ana wee di Elkana lụrụ ebe anwa. Ana ruo oge anaghị ejebe ebere na temple n'ọta. Ana ruo ebe ahụ wee yọba bewe akwa na-ama jijiji. Onye nchụaja a na-akpọ Eli wee nọrọ at far wee na-anya wee nee ya anya wee sị akezi nke Ana na-ama jijiji na-atamuzi. Wee sị bịakwute si Ana, ị ṅụọ na mmanya? Si onye nwe m na nwakwọ mmanya ya ṅụrụ. Na-etu o si dị ya n'obi ka anyị bịara iru Chineke, ka anyị dọwa obi ya n'iru Chineke. Okwu o kwuru metụrụ onye nchụaja wee sị Ana, ngwa na udo ka Chineke mezuoro gị ihe yọrọ ya. Ihe m na-achọ ịgwa gị bụ na every altar can actually intercede on your matter and etu obi adị, udo obi adị. Ụdị ihe a ka Ana melụ. Ana wee kwe nkwa sị na ọ bụrụ etu agụ nwa na-ene m anya si kwe nkwa n'ebe dị iche iche. Ana wee kwe nkwa na ọ bụrụ na nke bụ eziokwu na okwu abịa na mmezu na agbụrụ afọ ya dị ime mmụọ nwa ya adịrị bụrụ nwoke, na ya akpọchiata nwa a ka ọ bụrụ onye na-eje ozi n'ọta nke osebụrụ ụwa. Ọ ihe a bụ ihe Ana melụ. Nke bụ eziokwu na Ana nalụ aza ya ebere ya na di emekọ. Ana dị ime wee mụta nwa a na-akpọ Samuel. Samuel simple means nwa yọtara Chukwu n'ayịyọ. Mgbe Samuel na-etolite wee tolite year of reasoning, Ana kpọrọkwa anya bụ Samuel, obere nwa Samuel, kpọtara onye nchụaja a na-akpọ Eli ka o mentọọ ya na spirituality. Etu a ka o si wee mentọọ Samuel. Samuel wee bụrụkwa nnukwu onye nchụaja, a great prophet of their time. Gịnị ka m na-ekwu maka? Nwere ihe ịmụtara? Ihe mmụta dị na ya bụ na ndị gboo dewere ọgbụgba ndụ ha. Ihe ndị wee marụ gị atụ na Baịbụl na-etu aka ụfọdụ ga-eji wee sị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Ndị otu m ndị eriri eri mgbe gburugburu maka na ama mgbe m na-ese asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Ihe m na-achọ ịgwa gị bụ etu a ka ndị gboo si wee kwe nkwa dị iche iche. They kept their promise. Maka na o nwere ihe na-eme mmadụ gentle na onye eji okwu ya agba izu dịka idebe nkwa. Nke bụ eziokwu mụnwa personally. Ihe nji ewe mmadụ asị onye gbụrụ mmiri ara, nwa akọ, nwee uche bụ ọ bụghị ana ịbụ a man of integrity. You cannot send away a man of integrity without keeping promises. Yes, maka na ị bụrụ onye na-ekwu okwu mee nkwa, ihe a bụ money. A man of principle. Ọ bụrụ na iwu onye na-edebe okwu ọnụ gị, somebody can go to check with your integrity. Ime integrity bụ ego. Yes, ọ bụrụ na iwe a man of honor, na ikwu okwu niile eme, mmadụ can take you for your words. Even nye gị ego, nye gị loan without signing any document. Ịghọtara ya? Ọ nwere mgbe m nidiri ego wee jekwu mmadụ.
My village man. Actually, what did you come here? If my village man in the sense that even if I want to marry from their clan, I will marry. You just go. Here and now we go on into millions. Someone and I need the ego need to. Or some no nad. Like play. Over the app, you may transfer me that money into my account. Right there, bro, KJ, the same day. But then I check over my canal. No overtime, like I keep promises. Here and now we get the gaka. Here na check Papa Ebona. Neto eno. Onwe ka ị ga-esi build integrity. Ifo mana mmadụ mana mmụọ ọ bụrụ na eyo a ga-enye gị maka na ị na-edebe ị na-ekwe nkwa mezuo nkwa. Gị nwa onye ọma na-ege m ntị. When was the last time you kept to your promise? Ị mara na ọ bụrụ na ị mezuo nkwa, ị ma na ikere ego mmụọ ma erighị ihe o wee mee ọzọ. Ọ bụgoro na bank bụrụ na ebe niile gbasara ụwa. Ikwe mmadụ nkwa, kwe bank nkwa na loan mezuo ya ijekwa ọzọ enye gị. In fact, ịchọ greater one enye gị. Maka na ibuild integrity, ibuild name, and that name award to ego. Maka na ibuild integrity, somebody can use it to bank. Yes, somebody can use your way to be ego na-enwe collateral. Maka because of integrity. Kede ka na-ekwu maka ya. Gị bụ onye isi, elechacha ụdara ịzọta arụ kwụkwọ soro ọsọ. Gị bụ onye na-eje na various altar na-ekwe nkwa dị iche iche, ikwecha nkwa nwere nke emere eme. Ana m achọ ịgwa gị na ọtụtụ n'ime ndị na-ege m ntị taa, o nwere ike ihe ị na-asọfa bụ nkwa ịbụ nwa ọgbụgba ndụ ekwere nkwa n'isi gị. O nwere ike mgbe nne gị na-achọ nwa o jebere na mmiri kwara ihe ọ na-eri wee na-ebeku ndị mmiri si ya biko ha nyere ya aka ka enye ya nwa. The elemental beings from the water sprite and salamander and the marmots, ha nye aka intercede all the other elements nwa bịa ha wee sotu ihe ọnụ wee na-ayọ the spirit of ọmụmụ si ya biko na nwaanyị ebekarịana sinye enye ya nwa ewee nye gị nwa. O wee rie ọnya rie ndọkọrọ dochi ime mụọ nwa mụtazie nwa instead of ịbịakwaba say thank you very much. O rie ọnya rie ndọkọrọ rie thank you rie very much. Now ọ bụrụzie nwatakịrị agbawara unu ụka o kweghịzikwa na agwa gị nwatakịrị nna na mgbe nna achọkwanụ gị ndụrụ dị nna achọ gị na m jekwa na mmiri dị etu a jee ya ayịyọ ma ọ bụ na njere na okwu mmụọ dị etu a jee ya ayịyọ ma ọ na njere obi ndị ichie ma ọ bụ na njere na aja ọ gwara ya o debe ahụ na ya dị smart. Madam ọga ịdịrọ smart anything. Ihe nna achọ ịgụwa n'ọnwụ nwatakịrị a ka ị na-agbachiri ụzọ maka na ihe imere ihe bụ na ị chọrọ ka i mee ya kpumbo imerọ ka ọ mara rutu ya imerọ ka ọ mara ebe o si imerọ ka ọ mara ebe ọ gbagharị mgbaraga maka na ọ bụrụ na ị gwara ya na ọ bụ nwa mmiri ka ọ bụ o nwere ihe ọ ya eteke from time to time o jesi ndị mmiri deme maka na ekene karịa ekene ọ bụrụ deme ị gwara ya maka ihe nwatakịrị a na-ese n'elu mmiri to make the matter worse. Nwatakịrị a nwere ike ndị mmiri na-abịakwute ya na nlọ ma ọ bụ n'ife ọ na-cast na-abind thereby making wider division between ya na the spiritual forces ya and by then ọ karịa njọ. Yes, maka na mmadụ adịghị agbakarị ikiri okwu ya n'ọsọ nke bụ eziokwu na mgbe ọ bụla i mere onwe gị onye ilo ndị otu gị ndị iyi ụwa gị ndị spiritual associate gị nwee problem. So I can tell you that some of the problems you are facing today, running from pillar to post, no solution, is as a result of negligence from your own part because you did not recognize that particular altar covered again. Yes, ihe na-achọ ịkọwara gị bụ na gị wụ dibịa onye na-akparị ma ọ bụ na-egbu dibịa na-agwọrọ ya ọgwụ ndị ilo ọgwụ na ihe na-achọ ịkọwara na gị nwa bụ mmadụ neghara ụta anwa mgbe o rijielu i were ọjị were mmanya je ya ayịyọ na emechachiere gị irie thank you irie very much. Onye a so n'ihe ụfọdụ na-ata afịa taa. Ihe m na-ekwu bụ ndị nne na nna nke ara ndụmọdụ na-enye ụnụ ọ bụrụ na mgbe ọbụla ị na-achọ nwa na o nwere ka isi je yọọ ndị ichie ma ọ jee visit any particular altar. Ihe nyi wee na-ekwu ekịta bụ na na-ekwu Igbo spirituality. Any particular altar ijelu mgbe ị na-achọ nwa jegoro ji esi deme were ihe chọkpara wee je kene ya bụ mmụọ nọ na ya ya si ya na omeka. However, ikenechazi ya na nke o mere ịgwazi ya na ị chọrọ igburu onwe gị mana ọ bụrụ na ọka iri ọnya rie ndọkọrọ na nke emere ya emeelu ọ ma dịrị gị izu ọ ga-agbadokwa gị n'akpịrị. Gịnị ka m na-ekwu maka ya? Trace the root, especially ọ bụrụ na iwe onye Igbo malụ na ị nwere ancestral connection, ị nwere ancestral root. Ị need ka mmadụ gwa gị ya, ọ dị very important. Were okwu a ndụmọdụ anyị nyere gị wee mere ihe ka ọ dịrị gị mma. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp
0805 7837672 maọbụ 0813 8243 871. May the blessing of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored. May the work of your hands begin to yield fruit. N'aha Chukwu nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya. Ka emesịa na ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sị m na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja, emechaa na ọ ya ebu ome. Remain blessed.